Awanzenze ọbịa ka obi nwa awanzenze. This is introducing to you Omenani Special number 2. Obi aka obi nwa, obi aka obi nwa, obi aka obi nwa, obi aka obi nwa. Nyekene m ijele mụ e, ijele mụ ji agba mgba. Nyekene m ijele mụ, mkpọ na ijele mụ ji agba mgba. Ọ bụrụ na be mmụọ, ijele mụ na-akpa ike. Ọ bụrụ na be mmadụ, ijele mụ na-akpa ike. Obi aka obi nwa me, obi aka obi nwa, obi aka obi nwa, obi aka obi nwa, obi aka obi nwa, awanzenze obi aka obi nwa, awanzenze, obi aka obi nwa, awanzenze obi aka obi nwa, awanzenze, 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 awanzenze. Ụmụ ibe, Akpọ na ibe mwute na mmadụ ga-ebulu mmanya jese na be mmụọ. Ụmụ ibe, anyị ekene ụnụ. Ndị nsọ ala Igbo bụ ndị ndozi ọdịnala Igbo, anyị ekene ụnụ. Anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taata. Na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị wụ ndị nsọ ala Igbo, ndị kwere ihe otu kwuru ma enu ọ chọrọ ma na achọghị. Nwanne, ọ bụ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. A na-amanya mmadụ ụdọ? Mbanụ. Ọ bụ onye kwere chi ya ekwe. Kwa ihe ndị Igbo kwuru, ndị Igbo si onye kwere chi ya ekwere. Anyị si ka anyị kene Eke, kene Orie, kene Afọ, kene Nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Onye na-amaghị ya bịa ka a kọwara ya na anyị nwere ihe a na-akpọ Eke, nwee ihe a na-akpọ Orie, nwee ihe a na-akpọ Afọ, nwee ihe a na-akpọ Nkwọ, nwee ihe a na-akpọ ndị mbụ, ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. Anyị kenesie ha tupu anyị ekwuwe okwu gbasara ihe anyị na-eme ọhụụ, maka na ịma na nnụnụ amụrụ na keji na ụlọ nnụnụ o chere ife efe bụ arụ. Otu anụ wee were goro ọgụgụ isi dị iche iche dị agha tinye anyị n'isi, okweghịzi anyị mara. Asị na mechanic ekweghịzi anyị mara ndị bụ ndị ara. Ị na-ekwuzi Eke na Orie na Afọ na Nkwọ, ndị mmadụ na-emekwa n'afa nna every day by day, mana ịgwa ha na ọ bụ Eke na Orie na Afọ na Nkwọ bụ n'afa nna ha na-eme everyday, maka na nnụnụ amụrụ nọ keji chere ife efe bụ arụ. Ọ ga-asị gị, "Gịnị ka ị na-akọ? Eke na Orie na Afọ na Nkwọ, asị ọ bụ afọ arụsị, asị ọ bụ arụsị." Ngwa, na anyanụ mana everyday ọ pụta ọsị gị, "N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen." Kedu ihe ọ bụ? Oke ọ bụghị Eke na Orie na Afọ na Nkwọ? Iche na fada dị iberibe. Kedu ihe mere the cross ji wee gbaa mkpa ịnọ? Unu eche na ndị a dị iberibe? Aghọta m nkiri ndị be anyị, unu echekwa uche. Fada pụta nnọọ sị gị, "N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ." Gịnị bụ ihe ahụ? Gịnị ka ọ na-eme? Unu eche na daman na ọ nwụrụ kaikai? E nwere cross gbara ụzọ ịnọ na anya n'isi ya otu, na anya n'ụkwụ ya abụọ, ị na-anya n'aka na abụ ya. Ọ bụrụ onye nọ ka ọ dị ya. Eh? Nna, ka anyị na-eche na uche a na-akwụ ụgwọ. Eche uche o. Anakwa ha akwụ ụgwọ. Iche uche wụ only thing ị nwere free n'ụwa. Iche ịṅụ mmiri, ị ga-akwụ ụgwọ. Iche ịnyụ nsị, ị ga-akwụ ụgwọ. Iche iri nri, ị ga-akwụ ụgwọ. Mana iche uche, ị naghị akwụ penny afọ. Iche uche, anaghị akwụrụ ya penny ma afọ were eche ya. Unu echere na ọ bụrụ na ịma na a na-ekwu okwu, ọ bụrụ na ịkwa mmadụ aka igosi ihe ebe ọ ga-adọwụrụ arụrụ ala. Ịghọtago ihe anyị ji ekwu maka nsọ ala na-abụghị ihe ọzọ, na-abụghị ihe ọzọ? Nwanne, nekwe anya ka m gwa gị ihe unu na-akpọ religion, maka na mgbe ndebe anyị ga-ebido kwube, maka na ama m na o sighi ha n'aka naka ihe dị ha n'isi, onye ọ bụ nsogbu. Ngwa, na anya ka anyị jụọ ụnụ ajụjụ. Ndị be anyị niile nọ na Facebook, o nwere onye na-afụbeghị ihe ahụ a na-eme n'Afrịka? Ụmụ ibe, ihe ahụ o yiri religion? Kedu ihe ọ dị ka ya? Ihe anyị na-eme n'Afrịka taa, asị okpukperechi, ka esi ekperechi, o nwere onye dị proud? O nwere onye n'ime ụnụ dị proud isi na datin dị mma? Anyị na-ekwu na ndị na-ete isi ala na-egbu anyị, ndị na-ete isi ala na-egbu anyị na South Africa. Ndị agha na-egbu ndị ojii họ na-ete isi ala? Ndị agha na-egbu ndị ojii na South Africa họ na-ete isi ala? Amaghị m ma ha ọ na-ete isi ala, ma ha anaghị eti. Mana enweghị mgbe ha fụrụ ha chi ha na-ekwu na ala si ha gbuo mmadụ, mana ha na-egbu. Ịghọtago? Ha na-egbu ikwa ka ndị a si ewere ọbara. Ndị a na-eji ọbara egwu egwu. Ha etikweghị isi ala o. Ihe nnachi ịgwa ndị be anyị bụ na education bụ ebe the problem dị. Julius Malema kwucha ihe niile o kwuru, o nwere ihe ọ ga-emenwu, because these people, the virus nọ ha n'isi. Julius Malema, ọ bụrụ na o tinyeghị education system nsọ ala anụ anyị na-ekwu into their system, ụmụaka ahụ nwere ihe anaghị ihe ọ na-ekwu, ọ na-akọrọ onwe, because ụmụaka ahụ feeliri na all these people bụ their problem because of no education in their brain. Enweghị program na-arụ ọrụ. Computer can only have a capacity of what the program o nwere n'ime ya. Moto nwere ike ịgbanwu ọsọ according to the ha na-akpọ ya the coil, according to the coil, the speedometer and the ha na-akpọ that piston and rings. Ịghọtago? Ka ha na-akpọ ya volts, voltage. Ọ bụ otu ahụ ka moto ga-esi wee agbanwe ọsọ. E nwere ndị na-ebu 120 horsepower, nwee ndị na-ebu 90 horsepower. Ịghọtago? Nwee ndị na-ebu 100 horsepower. Ọwụ according to that, only that, ka moto ga-agbanwe ọsọ. Na-ekwe na anya mma mma enyecha gị mma, amachara gị atụ ebe niile, because anyị na-ajụ ebe nsogbu anyị dị. Anyị na-ajụ ebe nsogbu anyị dị every time. Anyị na-ajụ the thing. Ọnwụ na iweta mkpụrụ osisi, mkpụrụ osisi kịta, ee, ịkọ ya akọ ọkwa mmiri, ọnwụ na mmiri amaghị, anwụ achaghị ya, mkpụrụ osisi ahụ agaghị epu. Jee tara ya, ya opu ọnwụ. Tara ya, ya were mkpụrụ osisi kọọ, ọnwụ na anwụ achaghị ya, ee, mmiri amaghị ya na anya, na mkpụrụ osisi ahụ ga-anwụ anwụ. Mmadụ dị ka mkpụrụ osisi. Just chee ya eche o. Ihe m na-agwa gị ka iche ya eche, because nsogbu Afrịka o sighi n'elu wee daa. Unu echena na ihe a unu na-afụ today with just the way of Africa. That is not the way. Ịghọtago? Mgbe ọ bụ na ịchọ ịma ihe m na-ekwu, nwanne, nye moto gị ọkụ, nye dị moto ọkụ. Inye dị moto ọkụ, gbaa ya speed, gbaa ya speed, slow the speed, wepụ ụkwụ from throttle, the moto ahụ automatically, the moto ahụ slow. Iwepụ ụkwụ na the throttle, automatically the motor will slow. You need ịgba brake, you don't need to brake. Iwepụ ụkwụ na the throttle, moto ahụ slow. Ịghọtara? So unu achọzina ihe na-eme Afrịka. Ihe na-eme Afrịka wụ simple thing ka m na-agwa gị ebe a. Nwanne, 20 years ago, nwa bekee anaghị arụ smartphone. Ndị rụrụ smartphone ahụ bụ their children, not their father. Ị na-aghọta na-ekwu? Ndị rụrụ the smartphone is the children of nwa bekee, not fathers of nwa bekee, not the founder of western science. Ha arụghị smartphone. You got that? Ndị rụrụ smartphone abụghị the founder of the science. Give the child the information, the child will give you back. You got that? So ihe nnachi ịgwa ụnụ kịta bụ iwere mkpụrụ osisi kụọ ya, o pute ukwu osisi. Ọ naghị epu mkpụrụ osisi. Ụnụ ahụgo ebe mkpụrụ osisi pụrụ mkpụrụ osisi? No, mkpụrụ osisi na-ebute ukwu osisi, ukwu osisi amịtazie mkpụrụ osisi. Na-egenụ ntị o, ị gaghị akọ ukwu osisi, mkpụrụ osisi ọ mịtara gị mkpụrụ osisi. Mkpụrụ osisi ga-amịtara gị ukwu osisi, ukwu osisi amịtarazie gị mkpụrụ osisi. So mmadụ na anya mgbe ahụ amụpụtara mmadụ from womb is a seed, new seed. Ị nidiri ịkọ ya akọ. Ndị Igbo ji wee sị gị akọ na uche ngị kọọ nwa akọ, ịkọsi anya ichee ya eche, bịa were jee n'ime ahịa, n'ọma ahịa, the war front. Ọma ahịa wụ ọgbọ ọgụ, ọma ahịa wụ ọgbọ ọgụ. Ị gaa n'ọma ahịa, ime ihe a na-akpọ echiche, ichete ya, ị bịa chee ya, separate. That's why ị gaa n'ime ahịa, ị gaa na tebụl n'ime ahịa, ị ga-afọ na ndị agha na-ere ahịa Ekenori na afọ na Nkwọ, ndị na-ere ahịa, that is local ahịa, unu ga-afụ na ha chọrọ all their goods echo na ngwugwu na ngwugwu. Gaa n'ime ahịa, go and see ebe a na-ere akwụkwọ nri na ihe a na ọgụ na ogusi, ị ga-afụ na ha chọrọ ya echo. Ịghọtago? So o nwere ihe ezoro ga-ezoro dị, ị ga-afụ na echoro dị ahịa echo, echoro dị ọkwụrụ ọgbọnọ, echoro ya, ihe ọ bụla ha dị na tebụl ahụ echoro ya echo, separate, eseparate ya, separate. That is extraction, purification and reunified. For you to be powerful, you must extract, because ibute ụtara akpụ, ọwụ na iweta ụtara akpụ, ụtara akpụ a na-eri eri, ịbịa banye na mmiri, ọ bịa ree, banye na mmiri, ịkọpụta ya akọ, ịbanye na mmiri uche, ọ bịa ree, ime ihe na-akpọ echiche. Mgbe ahụ i chere ya eche, iwepụgo the virus nọ n'ime ya, ọya ka ị rere n'ime ahịa ahụ wee nara ego. Ire ego those ones, all virus ka ị rere. That na exchange of commodity. Gịnị bụ commodity? Money will exchange value of a commodity. Ihe ịkọpụta ka ị rere nara ego wee jeme ihe ọzọ. Ịghọta? So ọ bụrụ na ị yọsizie dị akpụ now, ị purify go dị akpụ now, ịrụchabekwa ha ọrụ. Ị purify go dị akpụ, wepụtazie the purest part of the akpụ, ịba the second step, isi ya esi. Ịghọtago? Ịbago na amamihe, ịpụgo from akọ, uche na echiche, bazie na amamihe now. Ebe a ka unu na-achọji chi ụwa unu, ebe a na-asị mara chi ụwa gị, onye ka a na-akpọ amamihe. Without this thing, kedu ihe chi ụwa meaniri? O nwere meaning? Ọnwụ na ọwụghị about amamihe, o nwere chi ụwa means nothing. So chi ụwa gị bụ amamihe. After ka ị kọtara dị akpụ, ichoo ya echo, ịbanye na mmiri ore, ịyọọ ya ayọọ echiche, ị gaa the first stage, ịbata second stage, ịbata na ihe a na-akpọ chi ụwa gị, amamihe. Ịghọtago? Ị were dị akpụ sinye ya n'ime mmiri ọkụ, ị ga-esinye ya n'ime mmiri ọkụ, ọ ga-asị gị mara chi ụwa gị, because ime mmiri ọkụ a na-ekwu ekwu ebe ahụ ka ekwensu nọ. Onye ka o ji sị gị sinye ya na mmiri ọkụ? Because ekwensu ụwa ọkụ. Ịghọtago? Engine moto bụ ekwensu. Itinye aka ebe ahụ, mebisie gị aka. Mana onye ka iji aga moto ahụ na-ebu gị aga, o plane ahụ bughị efe n'elu. One single mistake, all of you will die. So ekwensu bụ gị aga. One single mistake from that plane, all of you will die. All of you, all of you nọ n'ime plane ahụ ga-anwụ. Ịghọtago? The law of that ihe ahụ iso eje n'elu ahụ, the slightest mistake, all of you will die off. Ịghọtara? So ọnwụ na ịmara chi ụwa gị, ịmara this law of this four principle a na-akpọ agwụ m gwara unu last time. Ịghọtago? Agwụ, ife ji ọkụ. Ịghọtago? Ala na ofu nke ọzọ mma edebezie maka nke ọzọ. Ịghọtago? Ọnwụ mmadụ na bụ chi ụwa gị. Ọnwụ na ịmara this four principle, ịmara reason why anyị ji ewere akpụ aha anyị sụchie ya n'ikwe. Gịnị bụ ikwe? Nwanne, ikwe representịrị ekwentụ. Ikwe nsu, kedu ọkwa Igbo ka nsụ na asụm oyibo? Ikwe eji esu nri ya bụ ekwentụ. Ịghọtago? Ọnwụ na ịsụsie dị akpụ n'ikwe, ị bịa tinyekwu ya the second one n'ime ọkụ, ọ bịazie rọọ. Ọ second one ka ọ na-arụ arụ, ọ bụghị the first one. First one bụ ị na-eme nsichu, isinyezie the second one, ọ bịa rụọ. Ọrọsịa, iwepụta ya, ịghọtago? Bazie n'ihe a na-akpọ ihe efu. Ịba na ihe efu, ọwụ na isusi anya the second one ahụ, ọ baa ihe efu, onweghịzi any element nọ n'ime. Igbugo the whole useless element. Ịfụ na mgbe ahụ ọ bọndụgo, iweta akpụ ahụ, ọ bụzi the condition ọ nọ that time ị wetara ya ka ọ nọ kịta. Ọ bọndụgo, ife ọ dị ka gum, ọ dịzị ka gum, ọ gbaghazi firifiri. Ma mgbe ọ gba firifiri, mgbe ahụ ị wepụtara ya from ime ya aka, otu ọ gbalịsie. Mana mgbe anyị siri second one ahụ, ghọọ ihe efu, ịghọtago? Ọpụta ibetụ ha anya aka, ọgọ mụọ, ịbazie ihe a na-akpọ na ihe ọma, ya bụ ofe, ịghọtago? Ịbaa na ihe ọma, ihe ọma, ofe, ofe ka ị ga-eji wee werezi ụtara ahụ wee noo ya. Wite ofe ị ga-eno na ije itinye na akpịrị ọgbado gara iwite ata ofe ahụ, itinye ụtara ahụ na akpịrị, ọnyakara gị na akpịrị ahụ, ọtọ ebe ahụ, ịghọtara? So ọ bụ ihe a bụ ihe nna gị chọrọ ịgwa gị through all those things. Ọ ihe anyị na-ekwu na nsọ ala, anything ọ bụla anyị na-ekwu, because ndị mmadụ na-asị religion, asị nwanne, enwe ihe religion mere onwe gị. You are the evil man, you got to go. You evil man, nobody is doing you anything. You are the creator of evil, because ọnwụ na ọ bụghị ya, pastọ onweghị nwanne, enwere onye n'ime unu ga-agbanarị nwu dịsi eziokwu a. Ọsọ ebe ọ sọrọ gị gbaa, ị nweghị ike ịgbanarị nwu aja. Ndị anụ nwara adagharị nọ n'ụka eme aka ụda nna, kedu ihe ihe a nwere ike adị na dị ihe a na-ekwu? Kedu ihe a ga-emenwu ihe a na-eme aka ụta? Enwere ndị mfụ na-eme aka ụta. Gwagodi m ihe dị asị na gịnị bụ ihe a? Ee, o nwere ndị na-eme ama aka ụta, mmadụ ada, mmadụ ada. Nna nwanne, gịnị bụ ihe a? Kedu ihe ọ ga-eme pụta? Ha na-ekwu maka religion. Nwanne, go to Google, go to Google and Google religion. Kedu ihe mmadụ na-ezuzugharị na-ata ndụ ya na-ekwugere ekwugere? Go to Google, gaa Google. The everybody, all of us nwere Google ebe a. Gaa na Google, type "What is religion?" Ọ ihe a ndị a na-eme, ọ bụ ihe edere there na that definition of religion? No. Then you call a spade a spade. Ọ bụrụ na ọ bụghị that nọ there, then kwụsị ikwu that nonsense ị na-ekwu religion. Nwanne, enwe ihe religion sị gị. These people bụ evil men. Ọwụ na iweta mkpụrụ osisi, these people are not cultivated, they are dangerous. Ọhụ bụ the bomb a na-ekwu okwu. Ọwụ ndị ahụ ị na-afụ, that your family, they are the bombs. Until we see the enemy, we recognize the enemy, then we know who enemy is. All those people that uncultivated, because ụnụ amara na moto mmanya na-egbu egbu. Kedu ihe esi na mmanya na-egbu mmadụ? Mana igbu na igbu bụ ofu. To kill na the same mmanya na-egbu egbu, the same thing. Ịghọtago? These people, uncultivated mind, ha nwa ga-egbu gị first. Ị gwara that guy a na-ekwu na Amerịka, nke a na-akpọ sno Nipsey, ka a na-akpọ ya gịnị? Ọkwa the same community ọ bara inyere aka kwa, ha agbatụrụ ya n'ala. Ndị ojii asị Amerịka, asị ha, asị Amerịka, asị ha na-akọ nonsense. Ịghọtago? You gaghị afụ your enemy until they kill you. Mgbe ha gbuzie gị, ịchọ onye ị ga-eblame. Your enemy nọ in front of you, ịfụ ya. Any uncultivated mind is evil, because naturally, in the beginning there was darkness. In the beginning there was darkness. Kedu ihe mmadụ na-atụrụ onwe ya asị? If in the beginning there was darkness, so all we, because amụ ha anaghị ọfụ. Kedu ihe ma knows nothing? Onye a mụrụ ọfụ knows nothing. A child knows nothing. So ọwụ na mma ya na mpe ya bụrụ ndị na-ete isi ala, onye isi ala ka ọ ga-abụ. Absolute truth. Mma ya bụrụ onye ụka, onye ụka ka ọ ga-abụ. Mpe ya bụrụ onye Hindu, onye Hindu ka ọ ga-abụ. Pure ihe ọ na-achọ ịgwa gị bụ na this child is empty computer, na ọ bụ program ọ bụla itinyere n'isi ya ka ọ ga-eji wee rụọ ọrụ. Then why are we fooling ourselves? He have no program, and ị na-eme expect tomorrow a great Nigeria, a great Africa, a great Igbo. Nwanne, ọ bụ ihe iberibe? Ọ na ihe abụrụ iberibe? You have no program, but ị na-eme expect a mighty Igbo. How can this mighty Igbo happen? A na-eme conference, nwanne, ihe ahụ just wasting of time. Enwere ihe na-eji change until we change the philosophy, period. Because ọwụ unu fụrụ ndị ụka na-awụgharị na street, come on, na pastors ha do like this, you will kill devil, they will do. Pastọ si ha buru mma bịa na chọọchị echi, ha ga-eme ya, because the just shall live by faith. Ama ma ụnụ enwe ihe ha mean. Onye nkịtị can only live by faith because he has no program. O nwere program to run the brain. Ọ bụ inwe program, inwe nsogbu, you go to the program and check your solution. But if you have no program, how can you solve your problem? Then by faith you have to live. That is absolute truth. This is absolute. Ọ bụ nke ihe m na-agwa, anaghị m agwa gị ka ime argument ka ị gbaghasịa ya agbaghasịa. If you like, go and verify yourself. The just shall live by faith, period. Onye ogbenye, nwa mgbenye, nwa mgbenye, nwa ogbenye, nwa ogbenye, kere onye na-enye ya nri? Ndị ogbe na-enye nri. Nekwa ụmụ nnụnụ ubi n'igwe ebe enweghị ubi ma ọ bụ ọba, Chukwu nna na-azụ ha. Kedu onye na-azụ ụmụ anụmanụ? Ụmụ anụmanụ nke ndị mmadụ nwere na ya dị ha, mmadụ na-azụ ha. Mmadụ bụ chi ibe ya. Ọ bụrụ na mmadụ azụ ha, Chukwu a na-azụ ha. Ha na-apụta ga kpara nri n'ime ọhịa rie. So that is mee transfer to human. So onye ọbụla bụ onye nkịtị inside here, nwanne, argument ị na-eme about religion, you are wasting your time. You are wasting your time. You cannot argue with this person because the whole hope is based on faith. That is absolute truth. Ị gaghị eme nke ihe na-achọ. What are you going to tell him? Kọmputa na-arụ ọnụ with XP, i were this window Vista na-achọ ka iti ị na-afọs ya inside, ọ gaghị abalị, o nweghị ike ịbanata. Ịghọtago? So ọ kaara anyị mma as human being. Nwanne, ọwụ na ị chọrọ ịma ihe m na-akọwa, were this video of South Africa a na-egbu mmadụ, tinye ya there. Ịghọtago? Itinyesie ya, iwe ọchịchị ya, that ndị ahụ a na-egbu, ị jụọ, enwere religion mere imply to this thing? No religion. Onweghị religion emere attached to it, but they are killing. So ị na-justify iji religion wee na-egbu onwe gị oge na Nigeria. Nwanne, ihe Dubai, Dubai, ọkwa ndị na-ete isi ala. Dubai na-ete isi ala. Ị gago Dubai before? Eh? Ị gara Dubai? Nwanne, go to Dubai. Gaa Dubai, gaa Saudi Arabia. Ị jụọ m onwe gị, ebe a na-etikwa isi ala before ndị Amerịka akụsa Libya? Go to Libya, jụọ ndị jere eje, ọkwa na-ete isi ala ebe ahụ. Go to Algeria, a na-ete isi ala. Go to Tunisia, a na-ete isi. Go to Morocco, a na-ete isi ala. So because ụjọ soro na-egbu onwe unu, you are wasting your precious time. You got to go. You are wasting your precious time ma ị nwere nsọ, because nsọ ala is a program of its own. Emere all program a backed up with so many Igbo philosophy and ideology. You got to go. So onye ọbụla na-asị unu na ya na-eme Igbo nkenwa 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 nkenwa, nwanne, ma o nwere program, ọ na-egbu oge. After 20 years we still come here and talk ihe a na-agwa unu now. Mgbe ị westicha, igbusi onwe gị oge, you will remember ihe m na-agwa gị. Asịghị m gị soro m, asịghị m gị soro anyị, but ihe na-agwa gị ka ị chere onwe gị echiche banyere onwe gị. Just chere onwe gị echiche ka ị banyere onwe gị, because ị na-egbu onwe gị oge. Ịma na nwa bekee, you don't know nwa bekee. You don't, ị mara ndị ha bụ ọnwụ na ịma these people, you can know why they sustain what they do. Nwanne, sustainability abụrụ about how good you are or how evil you are. It's about ambition, is goal. Kedu ihe your goal? The way you get to your goal is up to you. Ndị mmadụ na-aga Lagos, ị chọrọ isi Benin, ị chọrọ isi Asaba, ị chọrọ isi Enugu, is up to you. You got to go. So ndị mere western education ama ihe a chọrọ already. Africa is not stable. Enwere any source that bring information to the public? Unu na-agwa gị bụ the fundamental of problem of ndị isi ojii. The fundamental bụ na enwere source information si aga the public. There is no source. Negodo anya ndị those people unu na-akpọ your senator, ha win vote, ha na-agba egwu. Ha win vote, ha na-agba egwu. Ọ dị gị ka onye a o nwere ihe ọ ga-offer gị? Nwanne, building a road is nothing. You don't need to be government to build road. N'Igbo land, ndị Igbo na-arụbu ụzọ arụ without government. Individuals na-arụ ụzọ. Go to every rich man in the ancient Igbo people, ọwụ ndị Igbo kịta, ndị a na Igbo. Gaa na Igbo ndị gboo, ị ga-afụ na ha niile rụchara ụzọ esi ababe ha. Ọhụụ nke kịta, ihe anyị nwere kịta bụ ofe ogiri. Ịghọtago? So ọ wụrụ about ebe uche anyị na-eje ibutụta na-agwa ụnụ, so ụnụ na anyị bara n'akụkọ ndị mmadụ aghọtaghị ya. Anyị bara na nnukwu akụkọ. Ọwụ na anyị pass ya this thing to the next generation, nwanne, nature abhors vacuum. Ọ bụrụ how sympathetic you are or how painful you are, ọ bụrụ how happiness you are, no, is how the frequency and vibration of nature operate. That is only the answer you can have. The answer we will have tomorrow is that we don't have any developed mind in Africa, no institution. So ndị nọ na America ma ihe, they will be beneficiary to America. Ndị nọ na Europe ma ihe, they will be beneficiary to Europe, because o nwere any education institution there to sustain the place. Nwere the politicians must be educated to be politicians. Kedu onye ndị ahụ nọ ebe ahụ? Ọ dị ka ndị emere, ndị emere, ndị na-arụ under program. Ị chere na e nwere program nọ n'isi ndị ahụ? Do you think so? Ndị na-agba egwu na-ewinri vote. Kedu ebe ị na-afụ that kind nonsense? Mmadụ na o winri, we call you to serve, ị na-agba egwu. Eh, otu a ka esi eme ya? Mba, nwanne, anyị ebidobeghị. Anaghị m agwa ka ị lose hope. Ihe m na-agwa gị bụ there is hope, but ihe m na-agwa gị bụ the solution of your problem, you must absorb into nsọala. Then with this nsọala, nwanne, nsọala akwụkwọ nke ndị Christianity, if you don't keep all those rules and regulations, is as you are good for nothing, because o nwere uru ọ ga-abara gị. Enweghị uru ọ ga-abara gị, because ị gaghị asị m na ị gara school, ị gaghị ịgụ ha akwụkwọ, at the end of the day, exam ruo, idecha exam, pass ya. How can you pass? Ka ị ga-esi a pass? Enwere ka ị ga-esi a pass na unless ma ị mere the normal thing ekwesịrị ime. Ọ bụrụ na ị mesịa ya, you can pass the exam based on ka isi wee gụta akwụkwọ gị. Ịghọtara? Achọrọ m ka ndị kwere na nsọ ala kwesịrị ike na-emepụta ya n'omume. Ịghọtago? Ọ bụ ihe kwesịrị ime. Akwụkwọ anyị ga-adịrị na ọ dịbeghị ready. Ọ bụ ihe ụmụazị, ọ bụrụ ihe ụmụazị, ọ bụrụ ihe egwuregwu, ọ bụ ihe anyị take serious, because ihe ahụ ụmụ anyị, ụmụ anyị na anyị chọrọ ka ụmụ anyị wụrụ super. Ịghọtago? Ọ bụrụ nke eji egwu egwu, nwanne, na Afghanistan, na Pakistan, na China sef, in a flat room ha na-arụ. Most of Chinese company na flat ka ọ dị, only three rooms and parlor. Ha na-eji wee rụọ machines get develop the whole Nigeria in 2 days. Ha rụọ ya na flat room. So you need ọwụ because government is just institution eji ezu ochi, because ọwụ dị a na-eme ka ha na-akpọ ya. First of all, ha ga-eji ewekọrọ the whole land. Ịghọtago? Were the whole land, land decree. Ịghọtago? Were were nwee access to money. So abịazie, asị na a na-emezi allocation. Ịghọtara? Wee distribute ego to their colleagues, to their friends and wishers. So ọwụ bụ ihe ndị mmadụ na-eche na government is a corporation, is a corporation. So onye ahụ ji nwewe, enwere hidden government, nwee invisible government, nwee visible government. Is three types of government we have. So ọ bụrụ because na ị na-afụ ndị mmadụ yiri agbara na-akpagharị, who finance the campaign? You know, if unu go, so do you know how much e ga-eji wee run ad, the ad, only ad on television? Igbe ego nọ na-eri ka onye sponsor this man into power. Ha, ask yourself. Somebody did. Ọ bụrụ ndị mmụọ. So kedu ihe wụ the agreement between this person sponsor these people to power? Kedu ihe wụ the agreement? All those things ka ndị be anyị kwesịrị ịma. So this thing unu na-eche na ọ dị easy like that, politics is not a child's play. Ọ bụrụ ihe ụmụazị, ọ bụrụ ihe ụmụazị. Ịghọtago? So ọ bụrụ na ibidoho from zero to develop a mind that will manage that company tomorrow, you are wasting your time. Now you are you fail go. Now if you have failed already, so don't worry yourself. If you are worrying yourself, nwanne, ọnwụ ike ka ị ga-anwụ. Ịghọtago? Ọnwụ ike ka ị ga-anwụ, because police criminals, army criminals, government, you don't have anywhere to run. Ị ga-run to go to ka ya na-akpọ ya, Australia. Go afụ ndị isi ojii wụ na village, abandon village. You go to America, ha na-ebe akwa, they are crying. You go to England, they are crying. You come to Europe, they are crying. So it's a period. Oh, nwanne, so all these things enyeghị gị onweghị ọgbagha nkata n'isi. Why? Ọ bụrụ because nobody hated you, o nwere onye kpọrọ gị asị. Ihe mere bụ na here on earth, the institution on earth is that you must fight for it, because through this way of fighting you begin to refine yourself, because afụfụ n'ọnụ Igbo mean suffering. Afụfụ n'ọnụ Igbo meanri ịfụnanya. You have to see, to observe. Gịnị bụ mmadụ na-asị afụ siene m anya? Na afụ siene m anya, kere ihe ọ bụ? Ọkwa ịta afụfụ. Mmadụ ịfụsi anya, ịfụsi anya wee ịta afụfụ. So this true, ị na-esi nri n'ọkụ, afụfụ ka dị nri ahụ na-ata. At the end of the day, isi gbuo James and John nọ n'ime. Ịchọ ịṅụ mmiri ma isi ya esi, asị na ọ nwere germs n'ime. Ekwe eziokwu, ọ sị gị sie mmiri a n'ọkụ before ṅụọ ya ka isi gbuo the germs. Asịzie gị bịa ka isie gị na nsọ ala, ịgbapụ ọsọ, ịgbasie ọsọ ebe ahụ, ị wụrụ vampire na onwe gị, because isibeghị dị onwe gị na-achọ onye ị ga-esi. Ị na-asị ndị mmadụ tụpụ, ị na-asị ndị mmadụ tụpụ ihe n'anya ha, tụpụgodị nke gị. Ị ga-ebu ụzọ wepụrụ nke dị gị n'anya na before isi mmadụ wepụ nke gị. Ị ga-ebu ụzọ si ị ga-itete n'ụtụtụ, ijegodi na mmiri wepụsị ọrịa atị anya, ịpụtazi esi mmadụ nna wepụ atị anya dị gị n'anya, o wepụ. Mana isi ya wepụ atị anya dị anya, ọ sị gị nna atị anya dịkwa n'anya gị. So kedu ihe ị ga-akọ? Ị gaghị esi ekọ ya, ị gaghị akọ nwunye. So ọ ka mma, nwanne, no matter how difficult, no matter how sad, no matter how lonely, emekwana expect followers. You cannot, because your people, they are running in lowest velocity. The lowest velocity on earth bụ ndị isi ojii, the lowest velocity on earth. Because why? Anyị enwero people who drive us. Ndị nọ Amerịka ga-agbara m aka ebe e nwere onye a na-eṅomi. Go to the western world, is a ihe a na-akpọ education in the western world is a program. Ha na-akpọ ya education, they call it program. You got that? So if you go to school, ndị nwere nwa ya agwa gị, they go to school, ọwụ na onye nkụzi na-akọwara gị the ihe nwatakịrị na-eme na school, ihe a na-akpọ ya program, ihe a na-eme n'ụtụ, ihe a ga-eme n'evi, ihe na-eme n'abalị, to program the child. Ọ ihe a na-akpọ ya. So ọwụ na program ka a na-ekwu okwu ya, kedu your own? Kedu ihe ịma those ndị nkụzi ahụ na-akụziri nwatakịrị gị akwụkwọ? Kedu the kind of program a na-etinye n'isi nwa gị? What? Kedu ihe a na-etinye nwa gị n'isi? You don't care. You don't even care to know, and you don't know. Echi ọkwụ nwatakịrị gị aha ga-ahụ polisi, o ruo echi ọ na bribe, asị ndị polisi na na bribe, mana ọ ngị ka ọsụ ya. O ruo echi onye amị jụọ ochi wuti egbe, asị o zuo n'ochi, mana ọ ngị ka ọsụrụ ya. O ruo echi ndị politicians enwere ihe ama anyị a na-ekwu na enwere ihe ama, mana anyị ka ọsụrụ ya. Kịta anụnwa anyị na-ekwu okwu, amadi amadi na-ezu ochi ube. Anyị gwa amadi ka ọ kwụsị izu ochi ube kịta, ị gaghị ekwu ya n'ọnụ. You must institute the program inside the mind. You need the government to do that. Ihe need association. Without Christianity, West cannot have a single country on earth. They will not. Ha agaghị eme nwunye. Without Islam, there will be no Muslim country on earth. Without Buddhism, there can't be China. Ụmụ ibe, kedu nke unu so n'ime? Kedu nke bụ? What is your own stake? Ọwụsịsọ nọ na Facebook na complain till when? Since 1967 ka anyị nke anyị dị away, nke anyị dị away, ka anyị bidoro na complain. We shouted, shouted, heaven and earth hear us, but heaven never hear us, earth never hear us. Anyị lose 3.5 million and counting. 2019 anyị na-ekwukwe the same thing, the same God we call, the same, exactly the same name we called 1967, the same name, the same country we called Europeans, we called Americans. We called everybody, even we call the God which they call Christ. We call all just to show you that na this thing is about mind development. Nobody came. You got to, nobody came. Had it been na n'ọbụ otu ahụ ntu wee feel ka o si wee dị, there might be response, but ọ bụrụ like that, the response is a different thing. That's why you never have it. You got that? So ọ bụrụ na the same game we played 1967, anyị na 2019, this game no result, and we still playing the same game. Nna nwanne, ka ihe chenjiri, ka ihe iji filie nna agwa ụrụ na moto anyị na-agba, moto anyị enweghị engine. Na asị na asị moto anyị enweghị engine. Ọ bụrụ na moto anyị nwere engine, kedu ihe anyị chenjigoro since 1967 na now? Ị gara agha nata, asị abandon property. Did you stop? Ị kwụsịrị ịga mee invest na the same place you lose your property? No, you come back. Ị gakwara the same place e mere abandon, garụsi ụlọ, pụta again, kwubekwa the same thing eji wee na-aga anị gị the first place. Nna, kedu ụdị ihe gịnị ka ihe anyị na-eri, ihe iji wee lose your abandon property? The same thing ị na-emekwa today, and the investment gị niile dịkwa ebe ahụ. Ndị Igbo nwe Abuja, ndị Igbo nwe Lagos, ndị Igbo nwe ugwu Awụsa. Ị na-ekwukwe the same thing eji na gị. So kedu ihe meziri gị na ị nwere, ị nwere anything ị mere different na mere na agaghị anazi gị dị anya again? Eh? Kedu ihe ị mere na ndị ofe akwụ pụta echi na ti aha nwezi Lagos? Nwere ihe ị ga-eme? Enwere ihe ị ga-eme? Ọnwụ na Sabongeri echi, ndị Kano si a ga-emechi Sabongeri emechi, ha chọrọ iregharị dị anị. Nwere ihe ị ga-eme? No. Ịghọtago? So ihe ihe dị na-agwa ụnụ ebe a bụ eziokwu. Ịghọta? So ọ bụrụ na onwe gị anaghị ewute gị, ịghọtago, ma na ịbụghị mmadụ. Ọ bụrụ na onwe gị anaghị ewute gị, ma na ịbụghị mmadụ, because mmadụ bụ onye nwere ability to reason. Ability means pain. Ability to reason, because ị ga na-afụ, ị ga na ị na-afụ ụzọ, ifughị ụzọ, because o nwere ndị furu ụzọ who are lost, nwee ndị na-afụ ụzọ which can see. All different thing, but one letter. Ọ sị gị ị na-afụ ụzọ, sịkwa na ifuru ụzọ. Ifu ụzọ wụ lost, ifu ụzọ wụ see, the same thing. So ọ depend. Ọ bụrụ na level ị nọ wụ ifu ụzọ, then ị ga-enwe pains, because ihe ị na-afụ ị gaghị like ya. Mana onye furu ụzọ kpuru isi eke, ọ mara ihe a na-akọ. Ịghọtago? So ọ bụ anyị nwa ka ọ dịara. It's up to us. Enwere ihe mmadụ na-akọ n'ụwa nwere isi. Nwanne, ọ bụrụ na ihe m na-ekwu asị, prove it, because I can prove it to you that na your life is not good. You are nowhere to be count inside the country you call your own, and you self you resist. Resistance in a confined environment is to, highest stupidity on earth. The highest stupidity of a man is to resist inside a cup. Azụ etinyere n'ime iko, ọ na-agba tịkatịka. Ịgba tịkatịka, ewepụ mmiri aha dị n'ime iko ahụ, azụ ahụ will die off. Ịghọta? Azụ ahụ waa anya, ewepụ mmiri aha dị n'ime iko ahụ, the azụ will die off, period. Ịghọtara? So ihe ị nọ n'ime ya a na-akpọ ya bụ confined environment. Ama m ma ị na-anụkwa oyibo. Gaa na Google, Google ya na-akpọ confined environment. Ọ ihe ị nọ n'ime. So ị gaghị agbanwe tịkatịka, because that government nwere every institution right to eliminate you as a threat of security of country. Na-ege ntị, inside the constitution there is a law right to eliminate any threat of the existence of that territory, supported by the same UN ị nọ na ị na-ekwu okwu ya. Ịghọtago? A na-akpọ ya security threat. Mana ndị isi ojii, they can never reason. Ị gwa ha na mmadụ bụ seed. If you plant a seed, you must water the seed and give chance for sun to touch the seed so that the seed may grow. Mba, you want to plant seed without water, without sun. How can that seed grow? How? That seed cannot grow. So our mind is, ọ dị ka pọtọpọtọ. Nothing is working inside, no light inside. Light is evil, but only light you can use to see. Until when you manage this evil, begin to control the evil, then you begin to be a higher man. That's why ji wee sị gị na number 7 is important, because na 7, 7 mean ihe ọjọọ. O wee sị gị saa ya asa, clean it off. If you clean the evil, you become the highest elevated man on earth. That's why you were Lucifer. That's why you are light bearer. Can you handle the light? Ọkụ agba gị na ịma na electric na chọkwa chọkụ, mana mmadụ wụ NEPA. Electric na achọkwa achọkụ, mana e nwere ndị their profession bụ NEPA, to work under electricity. Ọkwa nke ndị Naijiria ọkụ anaghị enwu, mba. E nwere ndị wụ in the morning ha tete, ha aga na NEPA office ebe ọkwa nke ndị Naijiria ọkụ anaghị enwe ebe ahụ ka ahụ NEPA na-eyuzu generator. Ịghọtago? Aka ọrụ ha bụ ịga na ọkụ electricity every day by day, bridie ọrụ aka ọrụ ha. Ịghọtago? So anyị adịbeghị serious as a human being, because ordinary threat ka anyị na-agbara ọsọ. How can you handle danger? You must, or danger, life is danger. You must handle danger, you must control danger. Ndị mmadụ, ndị nwa bekee na-aga na plane, aga na plane ewere parachute mapụ. Mmadụ one n'ime unu ga-aga na-afụ ebe a na-epost na mountain, ịfụ ha na rock. Ihe ahụ just to solidify the mind. This is how you solidify the mind. A na-anya moto. So Hamilton, Hamilton, Lewis Hamilton of England, which is half caste, ọ ya bụ onye mma na-anya that Formula 1. Ndị ojii nọ na London DSS nwere ike ịkpa ndị ojii aka nọ nọ sị gị racist, anaghị ekwe anyị bata ebe ahụ. Chefuo na business ka a na-eme. If you can guarantee this thing, this company gbuo gbuo gbuo, they will take you, because of business ka a na-eme. If you can guarantee this Mercedes ibu cup a, Mercedes don't care if you are Chinese, he don't care. Ihe ọma will bring this cup for me, but for you, because of ịghọta ihe a na-akọ. Ịghọtago? Ị ga-etrain nwa gị to confront the fear. Nwa bekee, nwa ya dị 4 years, ọ kpọrọ ya gaa n'ime ọhịa, nye aka ọ na-akwa mgbọ tụtụtụtụtụ. Ndị be anyị, papa ruru 80 years o, mmadụ ga-eji egbe bata n'ime bankị ka o nwere ike mgbọ adịghị ya o, ọ maa ka otu onye ọbụla, onye ọgbakọ ọgbara ibe ya, kama a ga-echegodi o take force, o take cover, mara ka ọ ga-esi wee menwu onye attack, napụta ya egbe. Ịghọtago? Onye ọbụla nọ dị man were ofu egbe ọgbụsi everybody. Ndị na-ete isi adaga na village anyị, mma, only mma ka ha ji, mma gbuo the whole village, mma gbuo the whole village, sọsọ mma o. The whole village egbusie ha niile. Ọ pụta na Facebook, ọ dere m nonsense. Ee, the international community, you can see they are killing us, you can see. Ikwuru datin ruo ebe a, ụdị block m eme gị, m block ha, block m gị na m block gị, block m gị na ya, block your brain. You are seeing us, seeing us what? Ịhụ mmadụ ụkwụ na aka ojiri gị, ụkwụ na aka ojiri anyị nwa. Nwanne, ọnwụ na ngị nwa na onwe gị cannot secure your life, kedu onye ga-esecure ya for you? Negodi nkịta. Nkịta mụrụ nwa ọfụ gaa that place kpa nwa ya aka. Nkịta mụrụ nwa ọfụ gaa that place kpatụ nwata nwa ya aka, ka ife ihe ọ ga-eme gị. Ọ bụrụgodị nnụnụ nkịtị, nnụnụ nkịtị, nnụnụ nnụnụ na-efe n'elu, gaa metụ nwa ọ mụrụ ọfụ aka, ka ihe ọ ga-eme gị. Mmadụ bịa na village unu niile agbafusie ihe ebe ha na-agba ọsọ, onye na-agba ụkwụ ya na-emetụ ya n'isi, o ji agba ọsọ. Hey, ha bịara gbusie the whole village. A na-ede na Facebook nna ihe na-emekwa ndị Igbo. O nweghị village ebe ndị gburu ha ahụ nọ na side unu nna ọrụ adịmala ka ikwu dị okwu asị nchara okwu ahụ, okwu ahụ, okwu maazị. So ihe a na-ekwu okwu ya bụ ụmụ ibe, ma ọ bụrụ na ị nwere nwa bekee esighị n'elu wee daa. Ịghọtago? Nwa bekee esighị n'elu wee daa. Biko, nwa bekee esighị n'elu wee daa. Ihe niile ha na-arụ arụ, ị chọrọ ịma ọ dị possible ka ọ dị possible? China na-arụ ya. Unu ama na China gara school England? Do you know? Unu ama na Chinese people studied in England to master the science? So if you want, you can. Unu ama na Europeans gụrụ akwụkwọ na Egypt to learn this science and technology? Do you know that? Unu ama na all the whole western philosophers gara school n'Egypt, agara akwụkwọ n'Egypt to master this thing ha na-eme? So you can, but you need a body. Ndị Igbo si na igwe bụ ike. You need a foundation, a body of foundation need these things. You got go. Ị nweghị ike imenwu anything individually. Ifeanyi Uba, it never worked. Peter Obi, it never worked. Ihe ọsọ, as long as you are alone, nwanne, ofu osisi anaghị eme ọhịa. You must run under. If you can have your company, nobody cares, but you must run under something ka i wee nwee ike imenwu ihe ọbụla ị chọrọ. Anyị abịaghị ebe a to speak for ndị Igbo. No, anyị wụ ndị Igbo, mana anyị wụ ndị nsọ ala. Anyị na-ekwu maka nsọ ala. Onye oru oru ọbata, onye oru ukwe na ọhapụ. You can be Igbo of your own side, mana ihe anyị nidere wụ ndị wụ ndị nsọ ala. Ịbata na ihe anyị na-eme, iwere onye nsọ ala, because ọ bụrụ na iwu onye nsọ ala, ị ga-ete anyị ure, ị ga-ete anyị ure, maka ọnwụ na anyị mesie ihe anyị na-eme na akwụkwọ anyị anụnwa dread now. Akwụkwọ anyị anụnwa ka anyị ga-eji wee na-azụzi ụmụ anyị, wee zụpụta ndị nsọ ala nke echi, because anyị nidiri enyekere gbede. Ama m nwere onye amaala n'ebe a. E nwere ihe a na-akpọ na amaala enyekere gbede. Anyị nidiri enyekere gbede, nwanne. Ụwa, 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 nwanne, ụwa bụ ihe nwere awa. Ụwa bụ ihe nwere awa. You can never ever pass without passing through the fire. Ọ dịghị possible. Eze ka e were eze a, ọ ga-eteach gị so many things about life. Gịnị ka eze na-arụ? Unu ama ihe eze na-arụ? Mgbe a mụrụ nwatakịrị ọfụrụ, opuru eze, onweghị eze. Mgbe a mụrụ nwatakịrị ọfụrụ, onweghị eze. Kedu eze izizi nwatakịrị na-ebu ụzọ ebu n'Igbo? Ka ihe na-akpọ ya eze izizi nwatakịrị na-ebu ụzọ ekpe ebu, a na-akpọ ya eze ala. Eze ala ka nwatakịrị na-ebu ụzọ ebu. Kedu ihe ndị Igbo na-akpọ eze ala? A na-akpọ eze ala, enwere ya na-akpọ eze ala, nwee eze ji. Ị gaa n'ala Igbo, ị ga-afụ village a na-akpọgasị Ezike. Ezike ya bụ Ezike, Ezike. Ịgafesie eze igwe, which is eze igwe nke a na-adị n'azụ azụ, ebe ị ga-afụ the highest spirit on earth, the highest spirit ndị mmadụ na-amaghị bụ kwehụrụ eze, kewụrụ anya, kewụrụ ntutu. These three things ebe a nke a hide the whole secret of earth, the whole secret of this earth. Ebe a hide ya wụ na eze, anya. If you mara, ịmara ha anaghị ịtọ anụnwa, ị mara ka invisible force si arụ ọrụ. Ụnụ ahụgo onye na-enweghị eze ka o si ekwu okwu? Ịhụ onye na-enweghị eze ka o kwuo okwu, ị ga-ahụ na enwere ihe eze na-arụ. Without eze, there won't be alphabet. Ọnwụ na enweghị eze, agaghị enwe alphabet, never. Ọnwụ na enweghị ọnụ, agaghị enwe nọmba, maka ndị Igbo na-akpụ ya n'Igbo ọnụọgụ. Kedu ihe ọnụ na-eme dị? Kedu ihe eji akpọ ya ọnụọgụ? War front, the same ọnụ ahụ. Ịghọtago? The same ọnụ ahụ bụkwa ọnụọgụ. Kedu ihe agụ, agụ, the whole anụmanụ, kedu ihe ha ji eji hunt? The whole anụmanụ earth, ka ihe ha ji achọ nri, ọkwa the same thing. Kedu ihe eji wee sị na symbol of vampire? Ịfụ ha na vampire, ị ga-afụ na eze enwere eze ntu. Ụmụ anụmanụ niile nwere eze ntu ahụ, ọ dị natural. Then kedu ihe kọsụrụ dị eze ntu ahụ o ji wee pụta? Kedu ihe mere eze ntu ahụ kwụsị n'ime ahụ mmadụ pupụte? Kedu ihe tinyere na that position ọ nọ? Ị ga-ajụgodo onwe gị all these things. That means the mind is creating body. That is because Ọwụ na mind e create the body. Kedu onye position your eye in this position? Kedu onye gwara mmadụ n'eze ka eji ata ihe? Ịghọtago? So ịchọ ịma about spirit, ka o si arụ ọrụ, jiri distance m gwara gị mara. Iweta ha something n'anya gị, ọ ga-ese nsọ ya, ọ sensọ ya, ọ send ya to your brain and your heart. Always the level of your knowledge ga-judge those things anya gị sendere gị. Ọ bụrụ na iwe onye nkịtị, then that thing will consume you and corrupt you. Mana ọkwa na iwe higher man, then you neutralize them and transform them into something else. Use this technology. Ị gaghị arụnwu technology without passing poison. You must pass through poison. Mana some people na stop na poison, werezie rụba arụrụ a na ọ dị iche iche. Mana some people ịgasị, because ngwere na a na-esi akpụ ugboro na ị ga-agafegodo ihe efu. Ị ga-aga isi ị ga-esi akpụ ugboro na ka ị gasịrị na nsi. Ọ from nsi ka esi nweta science, because that's why anything ọ bụla iwepụta from science, iwufuo n'iro, gọọmenti ejide gị, because ọ dị poisonous. Any lead ọ bụla, because all lead ka eji arụ kọmputa ma phone lead, ọ dị poisonous. Ọmụnwa kwuru ihe is verifiable. Poisonous ka ihe mere ya poisonous. Gịnị mere those things poisonous? That means ị gafere poison. Ị nweghị ike ịrụ ọkụ, enweghị ike inwu without electric shock. You can never have light. O nweghị ike imenwu, ị nweghị ike igwe nwa ọkụ without electric shock. Plane na-agba n'elu is nuclear bomb. Simple. That plane ifụrụ is nuclear. Ọ ihe ọ bụ nke eji enye ọkụ, ọkụ a na-enye ọkụ with nuclear energy. Ọ bụ ihe eji enye ọkụ, nuclear plant. You got that? So nke ọzọ a na-akpọ hydro power, iyi ka the power of iyi, ọ na-enye ọkụ, electricity. So all this thing na-produce electricity. So that means human being electricity is also nuclear. That's why iji think ihe ọjọọ. That's why iji dị capable of creating science and technology, because everything is the mind. But we stuck on this lower level of knowledge. That's why we cannot move an inch. You got that? Anyị stuck na lower level of knowledge. A na-abụ ụnụ so nwanne, nsọ ala anyị wetara ebe a is 100% ka ọ bụ nwanne. Ofu okwu gị agaghị anọ n'iro, ofu okwu gị nọdụ n'ama. Ọ bụ ịghọ onwe gị aghụghọ. Ọ ịghọ onwe gị aghụghọ, because onweghị uru ọ ga-abara gị. Anyị asịghị gị bịa worship anyị nwere Jizọs ifere ebe a. No, but there are things you should do and there are things you should not, so that ka mmadụ mara ebe ihe na-eme esi. Ịghọtago? Anyị asịghị gị mmadụ bịa maa gị ụra nga amakwụrụ na onwe ọkpụkwa ihe anyị gwara gị. No, mana nwatakịrị ọ bụla a mụrụ ọfụrụ, anyị nwere onwe anyị, anyị aghọ na papa. Ịghọtago? Ihe anyị na-ekwuzi bụ the new generation. All the whole festivals bụ for nwatakịrị ka ọ bụ. Marriage ceremony is for a child. Every single festival is for a child. All these things is to motivate the child that life is beautiful, so that they will not have depression. Mana n'Africa, anyị gara aga na-akọrọ ụmụazị ihe dị njọ. Kedu ka ị ga-emekwana emotionally i deprive nwatakịrị from happiness, were Baịbụl bunye esi agụba Baịbụl aha na bekee? Anaghị enye ha Baịbụl. Ihe a na-enye ha festival part of it. Ihu mgbe aha epere mpe, ndị Jehova Witness na-ewetara anyị ndị nnukwu Baịbụl aha na-esegasị ụmụ anụmanụ n'ime. Kịta ndị a ga-eburu this Baịbụl nye nwere onwe ya papa amaghị ihe dị n'ime oburu enye nwatakịrị dị 5 years ka ọ gụba. Kedu ka nwatakịrị dị 5 years ga-esi ama ihe dị na this thing? Anyị na-asị ihe mere Afrịka adịghị mma, Afrịka adịghị mma, Afrịka adịghị mma. Nwanne, simple thing: education under a confined philosophy, under a confined philosophy, ideology. Nwanne, iwepụ ya from nsọ ala. Ka Count me out. Nwere because onwe uru ọ ga-abara m, ọ gaghị abara m uru, ọ gaghị abara nwa m uru, no matter how sweet, no otu ọ sọkwa ya na-atọ. I don't, adịghị m interested. I am not interested because personally, ihe na nwe personally ka m na-ekwu, adịghị m interested because onwere uru ọ ga-abara m. Adị m agbazi ka m data ego nwere ihe nyere m, nwere ihe kọrọ m. Agụ anaghị agụ, anaghị m agba ka m data ego. You got to. So ihe anyị na-eme ihe awụ sacrifice. We are sacrificing as a people. Ihe anyị na-eme sacrifice. Anyị wepụtara oge anyị, wepụta ego anyị, wepụta ihe anyị niile, asị na ọka aka ha nwaanyị kọrọ atụkwasị di ya. So onweghị onye bịara ebe a ka anyị bịa. Mgbe nwata, mgbe nwa bekee wetara western religion, e nwere ndị ọcha dịkwa against it o. But at the end of the day, without western religion, you can never have European. All from that thing ka esi wee nwee European. Without that, you can have Europe? No way. Go and read the history. Before Egypt, ndị nwa bekee gara Egypt, there is nothing like Europe. Or after they came back from Egypt with that information of this internal akara, that is where they have the information that you must separate lower from higher. They begin to write the Bible and Genesis and nonsense. You got that? That is separation. Ọ sị gị na-ege ntị ọfụma. Ọ sị gị, "In the beginning there was darkness." Ọ na-agwa gị now, Nigeria, there is evil. Ya simple common sense. Now, kedu ihe the God mere mgbe ahụ darkness dị? He created light. For it did not create man. You got that? Ọ bụ ụzọ create light, create heaven and earth, create ukwu osisi, create ụmụ anụmanụ. Last last, ọba create man. Ọkwa ihe o kwuru in the 6 days. So now, unu nwa na onwe unu chọrọ ịmaburu ihe niile n'ike nna nwanne. If the same people, all most of our people now is running under this religious book. Simple thing, commonest language they use in that book, you cannot understand. Ị chere na agwọ na-ekwu okwu? Do you think so? This agwọ is your brain. Ọ sị gị na they are in the, ọ sị na ọ kere ha, tinye ha na Garden of Eden. Where is the Garden of Eden? Your body. So that there is a dangerous snake there, poisonous snake. Ọkwa ihe o kwuru dị na na enwere dangerous snake nọ ebe ahụ. Mgbe ọ na-eke ihe ahụ, o nwere mgbe ụnụ fụrụ ọ sị ya kere snake? Ọkwa asị mba. Mana last last, ọ sị gị na enwere dangerous snake nọ that place. That means the snake is within the house. Kedu onye kere the snake? Mana ọ gwaziri gị na the snake ahụ bịara abịa from outside, the same within the garden, mana ọ nọghị ebe ahụ ha nọ. Snake ahụ bịara abịa from somewhere. That means your brain attract external. Okay, now why not of Adam inweta the apple? Why o ji wee bụrụ onye o create out na ndị be anyị sef ha na-eche na uche na ọkwara ise akwụkwọ aha ka anyị gụrụ wee na-ekwu ihe a. Ọ ihe dị n'ime dị, ihe na-agwa unu bụ ihe dị n'ime dị akwụkwọ. Anaghị m adị, anaghị m ewepụ. Ọ sị gị na this nwaanyị a o wepụtara from Adam's rib. Ịghọtago? Then why should Adam go back again to the rib and live if na o take this thing out of Adam? Ọ sị na this thing was taken out of Adam. How can you go inside what the take out of you and live? That means ọwụghịzi mmadụ ka a na-ekwu okwu ya na, because ọ bụrụ mmadụ ọkụkọ like that, ọwụ na mmadụ ka a na-ekwu, there is no how snake can talk. So that means inside your mind there is some mind that can tell you to deceive you at the same time inside you. And ọ sị gị na this nwanyị must live under the man. Ọwụ mmadụ na that mind, that trickish mind must live under higher sense. A na-ekwu about lower sense and higher sense, but ndị mmadụ asị ọnwa mmadụ ka a na-ekwu and this and that and this and that. Okay, ọ bụ na eji this thing isi na-eji wee mee gị pọpụ, ihe mere gị wayo kịta m na-agwazi gị na look at how you fail. Is you that fail, because mmadụ agaghị abịa bụ na owuo gị mba. Ịghọta? Egwuru gị wayo, but na nna agwazi gị, sị gị nekwe the trick here, because they code it so that ndị ọzọ agaghị plagiarize ya, copy ya, because ọ bụrụ na emeghi otu ahụ, ọ ga-adị easy for enemy to copy it. So for people don't copy it, hide ya otu ahụ, mee ya ọ dị difficult of understanding. Purposely did. Enwere ebe ị ga-aga na Bible, if the same thing five times, one page o. Ọ sịghị God did this, God this, God one single thing, ọ dee ya five times. Ma why confuse? So that ịchọ ịcopy ya, ị gaghị acopy nwe. Ịghọtara? Ịchọ ịcopy, ị gaghị acopy nwe, ị ga-adị confused because ha repeat, repeat ihe ahụ. Just magical, it's magical method, it's magic, so that ịchọ ịcopy ya, ị dị confused, ị gaghị eme nwe, ị gaghị acopy nwe, ị ga-adị confused. Ha amụma mee. That is why ịchọ ịghọta the thing, ị gaghị aghọta nwunye. Ha amụma mee, unless me nọzi deeper into this knowledge, ka ị ga-eji aghọta nwunye ha dị that place. You hear, you can never understand it. Onye ọbụla na-eje ụka, purposely na-eje ụka with all his heart, o nweghị ike ịghọta one single thing n'ebe ahụ, unless ọma, that is, ọ dịgo higher in the spiritual understanding. Ọ mara na ihe, ọ mara ihe mgbe ọ bụla ọ na-agụ ya ọfụgodi Kraịst, ọ ma na onwe ha one man a na-ekwu okwu ya. Ịghọtago? No different thing ka a na-ekwu. Ọfụ Mmeri, ọ ma na different thing ka a na-ekwu. Ọfụ John the Baptist, ọ ma na different thing ka a na-ekwu. Ịghọtago? But ndị be anyị dị ha bụ ya n'isi, ha bịa, ha na-akpụsị ebe na-akpụsị onye ọcha na onye ojii. Ịghọta? Ebe a afụbeghị m ebe mmụọ ọma na-asụgbu mmadụ ma afọzikwa ama. Achọghị m ịma the kind of color. I never see it before here. Ebe nje mmụọ ọma na-achọ isugbu onye ojii naanị, afụbeghị dị m nke bụ onye ọcha ma nke bụ onye ojii ma afọzikwe. That thing enweghị ike ime ya allow here. Iti that thing na street here, ndị ọcha akụtuo ya, because ọ ga-eme ya ihere na ha wụ racist and ha chọrọ ka that thing, ha chọrọ ka mmadụ na-afụ ha. Ọ dị ka ịfụ onye Germany na ịkpọ ya Nazi, o nwere ike commit suicide. Ọ sị gị ma ya ọma mgbe Hitler na Hitler ya ma onye bụ Hitler, why ga-eji akpọ ya that thing? Ịghọtago? Mana anyị dị proud were nwa bekee tinye n'elu, were onye ojii tinye n'ala, were mma na-asụ nwunye. Ịjụọ ya, ọsọ ya ekwensu. Enwere racist, enwere racist. Ọgwa ndị ojii mere enwere racist ka ya, mana ndị ojii mere ya na enwere racist ka this thing, but ọwụ ndị ojii dị proud na-akpụ that thing. Ị gaa South Africa, onye ojii ewere mma gbuo mmadụ ibe ya, onye ọcha nọkwa ebe ahụ, ogbuhie ogbuo onye ojii. Enwere racist ka this thing? Ị na-agwa ndị be anyị okwu sometimes nna anyị na-atụ anyị, mana the mind dị low. Mana nwanne, nke a karịziri akarị. Anyị ma na mind dị low, yes, that's why we are here. Ọ ya ka anyị nọ ebe a na-agba mbọ to solve this problem. Mana nwanne, nke a dịzi, ọ daizi ya onye ha ọnụ okwu. Ị ga-ahụ onye South Africa were mma ọ racha ire, o ji egbu onye ojii ibe ya. Ị ga-ahụ ndị na-ete isi ala, ndị ugwu ọbada village, ndị ojii na ka ekwere ọnụ anyị ga-eji wee gwazi ndị ọcha ihe nwa. Ka ekwere ka anyị ga-esi agwa ka ka anyị ga-esi agwazi ndị ọcha this thing? Biko, ihere na-emezi m ikwu dị iche ikwu. Ọ wepụtara gị na Facebook na ihe a ebe ndị mmadụ ya, ị gaghị emenwu dị ya iji ime argument. Onye ga example na your own village, ịgbachizie nkịtị. Yes, nke anyị na-ekwu okwu 200, ị ka na-ekwugodi na o mere 200 years ago. Ị maha mgbe ọ bụ 2000 years ago, you don't know when. Nke ahụ nke na-eme ụnyaahụ, ịpụtazi esizie na nna nwere nwe ụdị ihe anyị na act like this. Ị gaghịzi ama ebe ị ga-esi defend ndị defend, ị gaghị agbazi. Ị na-ajụ, nwanne, kedu ihe ndị a na act this thing? Anyị ma na orughị uru gị, but nwanne, nke ị na-emekwa n'ụka gịnị gịnị? Enwe ihe anyị na-eme, anyị na-eme otu a ₦1. Ọ dịka these people, ọ dị adị nchọ na this ha deprive ha information, adị nchọ na deprive most of our people. Ha anaghị enweta information because ha ama m ebe ha bi. Ọ dị ka ha, they live in isolation. Ịghọtago? Because o nwere ihe ndị mmadụ, unu nọ na Facebook everyday, unu na-afụ ọkụkọ na-aga na street, moto akwụsị, kpụrụ dị ọkụkọ kpụba n'ime ọhịa, go slow maka nwa ọkụkọ. Ofu mkpụrụ ọkụkọ pụtara na street, moto niile akwụsị, anwụrụ dị ọkụkọ nwụfee n'ime ọhịa. Anyị ewere mma gaa n'ime village anyị na-egbusisi ndị mmadụ. Nna, nne, kedu ebe a ga-ebido gọba onye ukwu wara? Ị gaghị asị m na ha bụ ndị Hausa ma ndị Yoruba ma ndị ya. Ọkwụrụ na-ekwu maka ojii, ọkwụrụ sị na ndị ojii wụ nke nwa, nke nwa Black Lives Matter. Onye unu kwuru yes, anyị sị na ndị ojii nke nwanne. Ofu aka rụta mmanụ, ozu ọha ọnụ. Ofu aka rụta mmanụ, ozu ọha ọnụ. If you like ise olesi ma iji etebezie bleaching cream, ị pụọ na line. Ehe, as long as ị na-eji oji, these people represent you. As long as ị na-eji oji, anyị na-ebe akwa. American man shoot black American white police, gbara onye ojii ya egbe na America. Anyị na-eme campaign. Kedụzi ihe anyị ga-agwazi ndị be anyị na South Africa, ma ọ na nke a na-eme n'Enugu a na-eji amapụsị ndị mmadụ isi na mkpụrụ nwaanyị dị ime, gbuwa ya afọ, wepụta nwa ya, kụrie n'ala? Ka ezigbo ka anyị ga-esi ekwudo awa ka ihe anyị ekwuzi. So o nwere ihe anyị na-eme, anyị na art odo oge anya na these people lack program. Yes, they have no program. Ha nwere mind, mind, mind will seed ọ na-develop, develop. These people have no soul. Quote me right, they have no soul. Anaghị m awatch good thing na Facebook because onye na-enwere ihe ọ bụ enwere ihe ọ na-akwafu. Nwanne, are you at war? Ijere ọgụ? Mba. Then what is this nonsense? Ị nọ n'agha? Ijere agha? Mba. What is this nonsense? Kedu ka anyị ga-esi wee defend this black race? That's why ji wee single out nsọ ala. That is where you hang on to defend, because if you generalize it, ị gaghị emenwe, maka na asị na ofu aka rụta mmanụ, ozu ọha ọnụ. Olesi ma i kwuru maka nsọ ala, then and nsọ ala a na-ekwu okwu ihe abụghị just to go and tell people nsọ ala. No, educational nsọ ala, educational, to educate our people so that we can have develop a soul. Anyị enwere nna, we don't have soul. M na-agwa unu eziokwu. Unu ahụgo mkpụrụ osisi na-achaghị acha? Ịta ya, ọ makasịa gị ntị, ọ na-ama ụra. Ị na-ege ntị ọfụma? Listen very carefully. Mkpụrụ osisi na-achaghị acha, ịta ya, ọ gbakasịa gị ọnụ. Acidic, but is very strong. Na anya na ntutu gị ọfụma, ị ga-afụ na ọ rụrụ arụ ka eji akpọ ya ntutu. Gịnị mere swiz? Even not the spiral, ọ dị spiral, ọ dịghị straight. So ọwụ na ị transform all this energy, nothing on this planet Earth will ever be greater than you. But ọwụ na ị transform this energy, you will be the most pathetic on earth. Listen very carefully. You have the highest vibration of energy because of na anya na ntutu gị, ị ga-afụ ya, o gosiri gị ede. Either you make it or you break it. You will be the most wretched or you be the strongest. It's up to you. Either you are most wretched or you are the strongest, period. So ọ ka mma na ị chuzuru. You cannot be in the middle. Ị gaghị eme nwunye. Life does not support it. Life agaghị support ya. Life does sense. Kedu ihe anyị na-ekwu maka politics? Kedu ihe anyị nwere inwe with politics? There is no politics in the continent. Ihe ị na-ekwu maka ya ọkwa ọkwa the same western boundaries, ọkwa ya ka a na-akpọ country. Then ke ihe, what are you fighting there? Ke ihe na fight zikwa? 99.9 countries nọ n'Africa today was created 1885 boundary. Then ke ihe na-akọzi from these boundaries? All other emerges. Ọ ga-eteki gị 400 good years to recover from. from that 1885 nonsense. 400 good years. Ọ ihe ọ ga-eteki gị for you to recover from that nonsense. Ihe ọ bụla ị na-eme apart from this is just to square the cycle. You are just squaring the cycle. At the end of the day, ọ bụ ngụnwa. Ịghọtago? Ọ bụ ngụnwa, because that man you see in the mirror is nothing but man on the mirror, nothing to do with you. Is a man on the mirror. Kedu the symbol of unification among you and your brothers? You have none. Country is not a unification. Country wụ business empire of the elite. So you got ihe a na-akọ. Country wụ a corporation of the elite. Country can only be get by money. If you have too much money, then you have too much influence, then you buy ngwa agha, you take any portion ọ bụla ị chọrọ on earth, period. That is why it is called country. Ị na-anụ ihe m na-ekwu? Not out of sympathy, not out of pity, no. It's been created just like the way in the beginning there was darkness, so God begin to create. Government is God. So they create states, they create everything inside that confined environment. That's why they have the flag, the flag wave. The flag means the invisible force. You don't see who controls the government, you don't see. That's why it's called patriotism. That's why the military people have anthem. You don't know what's up. You got ihe na-akọ. You got go. So you cannot have a country based on because you chose. No, based on corporation chose. Do you have a corporation? The answer is no. Then you go and sit down. You got ihe na-ekwu? You don't have any corporation, then ke ihe na-ekwukwe? Who set the institution of government? Do you know that there is something called United Nations? Who set the institution called UN? Ka onye ga-eme ga accept to that place if you, don't, if you are not part of the elite family? Ka onye ga-eme gị accept inside that house? Ndị Igbo so na nwata kwọsịa aka o soro ọgaranya rie nri. Ịgba ihe ọpụtara, ndị Igbo so na nwata, because before all these things are them, anyị nwa na onwe anyị, we have seen it. Anyị ma ihe ọ bụ. That's why we put them in language. Ndị Igbo si nwata kwọsịa aka o soro ọgaranya rie nri. Na nwa ihe bụ ọgaranya, ihe gara anya na mana e nwere ihe na-aga anya. Until we understand the rules and regulation of the institution, we don't have to participate because we are not yet understand. Ọ bụrụ about Muslim or Christian, because the just shall live by faith. The just shall live by faith. Individually, people will go associate any faith ọbụla they believe that favor them or future them. You don't have to force them. They will do that themselves, because as long as spirit have no program, the spirit must go and look for one or the comfortable with. That's why you see people joining Judaism, joining Christian, joining Islam. Islam dị more than otu isi wee chee n'ala Igbo. I don't know if you know that. Ọ ka nkụ n'ala Igbo. I don't know if you know. As long as we live without this program in our mind, you will have more to join. You have more to join Christian, Judaism, Islam and so on. As long as you quote me right. You got to, o nwere ike before ị mara ihe na-eme, o nwere ike ọ dịba late sef. Hapụ ihe, because you are just interfering in politics. Ị na-nwere have absolute no idea about politics, how otu o si work. Ọ dị gị ka enwere ihe gọọmenti don't institute, don't convert people. No, gọọmenti nwere any right based on constitution to do whatever they like to you. So what is the need of converting you? Hmm? Ị chere na imam ka pastor dị dangerous? Do you think so? Ị chere na imam ka pastor dị dangerous? Ị chere na Islam ka Christian dị dangerous? Do you think? Ka ekwe oke, ọ bụrụ na Christian ka Islam mma, why are you afraid they are taking your land? Who is stupid here? Ka onye bụ onye iberibe? Kedu onye bụ onye iberibe if Christian is better than Islam? But you are crying. Ka ihe na-ebeziri akwa na ọwụ, if you are better, why are you crying? You are proud of nothing, proud of something that is not favoring you. This thing is not favoring you, but you are proud of it. Nonsense. Inwe akpọ nonsense, ezigbote nonsense kara aka. They want to Islamize us. They want nke ahụ iji eji gịnị ka ọ na-emere gị? At least ndị a ji Islam na-akọ nka. Kedu ndị nwa na nwekere ihe na-eme nke iji ji eme gịnị? Adị mma polisi, adị mma kọtụma. Yes, agwara m gị, agwara m gị, agwagha m gị ya n'azụ. Ihe m gwara gị bụ n'ihu. Ọ gwara m gị n'ihu. Gọọmenti a ka ha siri ekwu ya ekwu, word are you seeing? Word are you seeing? Na ọ na-adịghị na-ekwu this thing, biko. Nsọ ala ka anyị na-eme. Nsọ ala wụ the only thing anyị ma as a people. Ndị Igbo, anyị wụ ndị nsọ ala. Enweghịzi ihe ọ chọrọ ịma ugwu Naijiria. Kedu ihe bụ iwu unu nke a ndebere ha nsọrọ ha? Nwanne, kedu nsọ unu? Nke a bụ nsọ unu eji nwachara ha. Ndị be anyị ga-asị enwere ihe ị ga-emenwu na Naijiria. Ị na-aga main market, ịrụọ n'ụlọ elu na village unu, rụọ na Ọnịcha, rụọ na Asaba, mana Naijiria ejighị gị. Enwere ihe ha mere gị? Mana mbọsị agwazie gị na nsọ ala we make ga-eme anyị, anyị apụọ ndụ. Ọ sị gị Naijiria bụ not let you, but shop gị kwado nkọ. Mana ị nwere shop na-azụ ahịa n'ọnwa nwaanyị mụọ ụmụ ha kwụsịghị gị since iji wee mara ihe. Buhari ọma village unu, ọbaga na village unu before? Ndị polisi nọ na village unu, ndị agụụ na-agụ. Ịma ụdị agụụ ji ndị ahụ? Ndị a nwere ụmụ 5 na ụmụ 6 na ụmụ 7. Ọ dị ka 50,000 ọ ga-ezu inye ha nri? No, ha ga-ezu ochi. So ọwụ na ịma how systems work, they purposely give the police small money so that they can terrorize you. Ihe a part of the system, because enye ha much money, they will become relaxed. Then unu nwere ike ịwụrụ a threat to them. So to put operation, ewee na-enye ndị polisi small, obere ego, so that they will oppress you. Is a part of the system. Ha amụma mee, them purposely did it. Nigeria don't have to be poor. Ha amụma mee those things. They purposely did the system like that so that you can, ị gaghị enwe chance to think. Onye agụụ na-agụ na-eche uche. Onye agụụ na-agụ anaghị eche uche. Ị gaghị enwe chance to do anything. That's why you say, because, oh, because ị mere onwe gị attach to it. Ọnwụ na ị hapụ ya jebebe nsọ ala jigwa ya nọ develop. Nwanne, a sị na onye osimiri fere okwu ya ka ọ na-eri. Nowhere is secure on earth, not even America. Nipsey, ọ gara America before agbagbuo ya? Ọ gara Nigeria? Nipsey agbagburu Nigeria? No. That means anybody can die anywhere. So ọ bụrụ about whether you die or you live, anywhere you can be a victim of gunshot, you can be a victim of anything anywhere, in Spain, in France, in America, in Nigeria, anywhere. So let's count this nonsense in our head off, so anyị amara na ihe anyị na-ekwu bụ a reality. Remove yourself from the system. Focus on nsọ ala. Ka anyị meenụ nsọ ala anyị. Mbọsị anyị nwee our activity in Igbo land, we go on our activity, chara ha anything ọ bụla ha si anyị na ihe a bụ iwu ha. We get out from there ka anyị nweta the new soul. Then the new soul will fight for the just. Ha ga-eme ihe dị mma because you have given them the soul, you have given them mind. Ọgwụkwa na ọwụghị ya, you are wasting your time. Nwanne, ịgbara ka ụkpaka. Unu gbara ka ụkpaka na abụghị eziokwu. A divided house can never ever stand. Nowhere on earth. A chụpụtara anyị n'ụlọ ụka, anyị agbaba na Biafra movement. Ụnụ ama na that thing na-enye anyị nsogbu. Ụnụ ama na that Biafra movement anyị nkwụ ha esi na before ndị mmadụ akọ nonsense o anaghị m ekwu maka Biafra, ọ dị mma ma ọ dịghị mma o, na-ege m ntị ọfụma. Ụnụ ama ihe mere anyị ji eme that thing? Because why? Eji Jizọs program anyị. Na-egenụ ntị, because the message is more important. Eji Jizọs program anyị. So mgbe ahụ anyị fụ na Jizọs enwezighị power, anyị transfer ya to Biafra. So Biafra is our savior. Biafra will do this. Biafra, how can a name you give will save you, not you? So if there is a savior here, you will save Biafra, not Biafra will save you. You see? But all Biafra is our hope. You got to go. So Biafra is our hope. So if okay, so all Jesus to Biafra, then emezi ya attach to Chukwu Okike Abịama. Ah, Chukwu Okike is our God and everything will manifest in automatic. Nna nwanne, check ndatin. Ịghọtago? Ọ kazi mma na anyị na-agwa onwe anyị eziokwu. Onweghị onye ga-agwa anyị eziokwu na-abụrụ onwe anyị. Onwe anyị ga-agwa onwe anyị eziokwu. We have to be truthful to ourselves. Mmadụ ịtụrụ onwe ya atị adịghị mma. Ịghọtago? Anyị ma na ndị Igbo, ọ dịghịrị anyị mma today. So everybody ji anya ya ụka, anyị jiri onwe anyị ya ụka. Gịnị eme ha? And everybody ji anya, everybody is laughing at us. So ọ bụrụ na anyị mụzie onwe anyị amụ, what happened? Nothing will happen. Nothing will happen. Nwere ihe ga-eme. Ịghọtago? Anyị like Jesus, we have faith of Jesus. Anyị agbabala Biafra movement. Simple. Because we need savior. Anyị need the savior, somebody to save us. That is what we are doing. The simple, nothing more, nothing else. Somebody must save us. Somebody must save us. That is where we are running up and down. Anyị aga na everywhere in the world looking for help. Nobody say come. Onwere onye bịara. Only person ga-abịanụ here is ala Igbo. Debere m ya nsọ, debere m ala nsọ. Nwanne, ọ bụ nnukwu ihe. Igbo did not ask you a lot. Igbo ask you that I am the Igbo. Abụ m Igbo. I am Igbo. Igbo wụ the doorstep between the living and the dead, between the living and the dead. Ọ ya ka o ji sị gị igbochi ihe. So if there is a savior here, it's Igbo will save you. Nothing more, nothing else. O wee sị gị nsọ ala. Ọnwụ na arụ nwaanyị, o nwere ihe na-asị na nwaanyị na-anọ na nsọ. Let's go to the natural principle now so that I can confirm ihe m gwara ụlọ ọ bụ eziokwu. Nwaanyị na-anọ na nsọ every month. Kedu ihe ndị Igbo ji akpọ ya na nwaanyị anọ na nsọ? Why? Kedu ihe ndị Igbo ji wee sị na nwaanyị nọ na nsọ? Biko nụ, achọrọ m ịma. Because na ọ na-egbu ọkụkọ. Ọkwa ya o gbusi ọkụkọ, gịnị na-eme? The next thing wụ o develop something ga-akpụ nwa, ihe ga-akpụ nwa, nwa nwa ọfụ. That is means the body prepare to give birth to a new child. So ọ bụrụ na ị meghị nsọ ala, then how do you expect to give birth to a new child spiritually? How? Ajụjụ ka m jụrụ. So ọ bụrụ na ị follow the law of nature, how do you do that? Na unu na-asị asị isigide gị asị, sigbuo your own spirit. You have betrayed your own spirit inside you. You have betrayed the spirit. That's why you are running as a wanderer, all of you, all of you, because you want nke ihe ị na-achọ. What did you want? The land they give birth to you, the land they gave birth to you. How can you betray the land? How? Betray your own mother, betray your own mother. Tụfịa kwa unu, tụfịa. Ma agaghị m eme. Ị na-asụ Igbo, nne niile, all the food you eat as Igbo, all of them bịa Igbo na from A to Z. From A to Z, every food you eat bịa Igbo name sustains you. Every herbal you eat, mkpụrụ oyi na-ata na-aza afa Igbo. At the day you betray it that runs inside you, and ị na-agwazi m na ị ga-apụ ndụ n'ebe ka ọ na-eme. Ụmụ ibe, ọ bụghị ụta. It cannot work. Enweghị ihe ị chọrọ n'ụwa ga-aga. That's why you have been maltreated in Nigeria. You mara the only reason why you have been treated as a slave, as a dustbin, is because the land is angry. Ala na-ewe iwe, ala adịghị happy. It doesn't care about the name you answer. Ọ chọrọ ịma ala. Anybody who respect the spirit of ala, ala, that land, the land will be given to them. That's why they call their god Allah. But you don't have common sense to think. You don't know what is happening. Ọ sị gị na ha bụ Islam. Islam mean isi ala, the head of the land. Yes, si na agwa ụlọ ebe a bụ ihe mmadụ na-enweghị ike egwu na anywhere on earth. They indirectly worship you. You they worship. And if you reject your father, your father will go and adopt the slave wife, and the slave wife will give birth to the father, and your inheritance will go to somebody else. Ịtagbuo onwe gị n'afọ. You got that? Ọwụ na if you forsake your mother, your father will go away, marry to them, and that land will belong to them. Ọ ga-eme gị n'anya si na m gwara gị. Ọ ga-eme gị n'anya. Ha nwere image? They have no image to worship. They have no image, but you have image. How do your image look like? Not like the spirit of the land. They pray, then look at the east. Kedu ebe ala Igbo dị? Na east, the land of the rising sun. They look at the east to pray. They look at your land to pray. They worship your mother, then worship your father. Your land will be given to them. Isi adịkwa gị mma. The land will be given to them. Si na m gwara gị, just take it as I tell you, because it's truth, because ị mara ihe a na mara the way to manipulate spirit. You don't know how to manipulate energy. You don't know. At the end of the day, ị ga-asị na m gwara gị agwa. Bụrụnụ Jizọs, bụrụnụ Jerusalem, you will go, because Allah will send you to where you say you are from. You are from the Israel. The land will send you to Israel. That is simple truth. That is how nature, because the mind they create, if your mind say you are from Israel, nwanne, before you know anything, you will find yourself to Israel. Ọwụ na your mind say you are from Rome, your God is from Rome, the mind will send you to Rome. Ọ bụrụ na irughụzi Rome, ị nọdị na Rome, na Lome, nọdị ebe dị close to Rome. Gaa na Lome je nọdị. The land will chase you away. Si na m gwara gị, onye nọ na Germany kwere na ala Igbo, nsọ ala Igbo, the land will attract, because it's about expulsion and attraction. Ikwere na nsọ ala, ala will attract you to, because of mother earth is called mother earth. Mother mean nurture. You got to go. The land will attract you to her. Ọwụ na isi na ịchọghị ala, go, ala will send you out. Ala Igbo will send you out of Igbo land. Tagbuo onwe gị na ahụhụ, become a slave, be wanderer, na-akwụgharị n'ilo ka ozu a na-agwa ha agwa. Si na m gwara gị agwa, just si na m gwara gị. Isi na asị, just give it time. Now today, the study in today in Nigeria is that na 99% of grown up want to leave the country. 99%, then 89% bụ ndị Igbo. 99 bụ Nigeria, then 89 bụ ndị Igbo. 89% of that out of 99 bụ ndị Igbo. Ka onye m ga-ahapụrụ the land? Ọkwa the outsider will come and occupy the land. Nna nwanne, Unu anaghị ka naị ihe unu na ka naị ka Facebook unu na-ekwu okwu. The reality on the ground shows like this. The reality on the ground shows na 89% of ndị Igbo want to leave the place and they are not coming back. Ha sị openly, "If I leave this land, I am not coming back here." 90% of ndị Igbo outside Igbo land don't want to go back to Igbo land. Nna nwanne, kedu ezi ihe ọzọ ị chọrọ ịma? How do you want to know that na we have lose this place? Kedu otu ịchọrọ ichere isi wee ma? There is no other way you can know. That is absolute truth. Ịghọtago? Ebute ship, ebute ụgbọ mmiri echi donye na Calabar, Igbo land ga-aghọ desert in 2 hours. America bute ụgbọ mmiri echi donye na Calabar, Igbo land will become desert in 2 hours. Si na m gwara gị, unu aghọtala ihe a na-akọ sef, because ị na-elive na fantasy. Ihe anyị na-abụghị bụ reality. Anyị abago n'akụkọ. Mana udo dịrị ụnụ. Nwee ka o si, anyị nwabụ ndị nsọ ala abịago. Obi amapụ n'ụnụ. Anyị nwabụ ndị nsọ ala, anyị abịaghị. Anyị, ihe anyị na-agwa ụnụ bụ ihe anyị fụrụ n'anya. Mana anyị nwa na onwe anyị wụzi ndị nsọ ala, ndị kwere n'ihe otu kwuru, maka na anyị nwa onwe anyị, ala aha bụ ala Igbo. Maka na for us, ọ ga-enwe mercy. Ịghọtago? Ọ ga-enwe mercy. A sị na ofu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. Ofu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. Ọ ga-adịrị ụnụ na mma. Ọ ga-adịrị ụnụ na mma bụ ndị Igbo, ndị kwere n'ihe otu kwuru, ndị ndị nsọ ala. Na anyị nwa ga-eme nsọ ala mesie ya ike. Anyị ga-arụ nka na ụzụ, anyị ga-akpụ ihe ọkpụkpụ ala Igbo niile. Anyị ga-eji art and fact art pụkasị anya, mana ụkwa ruo oge ya ọ daa. Anyị ga-eme ihe a na-emebeghị eme na history. Not Egypt, not even Egypt ga-eme ihe anyị ga-eme. Ka anyị finish go with this our bricks experiment, then from these bricks we start gwa unu na ihe anyị ma ndị mbụ, the career, ndị ọkpụ, the builders, and ndị egede, the light, the illuminated ones. Anyị ga-agwa unu na anyị nwa bụ ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. We are here. Anyị ga-eme Igbo land without single support of any government on earth. Individually, anyị ga-eme ala Igbo ọ bụrụ a tourist zone. Nothing will stop it. We are the living ghost and we will prove it as a living ghost. Anyị bụ ndị Igbo. Igbo is a living ghost because onye bụ the boundary between the living and the dead. We live for eternity. Anyị anaghị anwụ anwụ. Ndị Igbo na-aza agwụ agwụ agwụ. Ndị Igbo na-aza anwụ anwụ anwụ. Ọ bụghị mmụọ. I did not invent it. Maka ndị mmadụ akọwa nonsense. Ọ ga-adịrị unu na mma, ụmụ ibe.